Igbo Igbo ekene m unu bụ nyama njem ọnụ aka mbụ nwada Igbo Epic blog. Ịma na ihu efela anyị nọ ụfọdụ na-eche that ihe na-encha bụ content creating una na-agbaghe kamera akọ ihe a video kezafia Jpac ime gbasara Evangelist Ebuka Obi na ihe advice. Achọrọ m ka malụ one thing for ndị na-amalụ. Always some things ọ ga-abịa na-eme ịma that na butere oge abụmọnụ. Mana biko tupu m gaa n'iru, biko gee this video ayanashite. Ladies and gentlemen, biko ị na-enweta video tosa video mana video abụrụ for ime mmadụ abuse, but it's just a correction or a reminder in case onye na-emere video bụ na ọ marọ. This video na-agara Prophet Ebuka Obi, yes, Elijah of our time. Biko Prophet Ebuka Obi, o nwere ihe mfe chọrọ ịgwa gị. O nwere ike bụ na ị marọ maka asị na ikwu amarọ ibe ezie. For this issue of MSc program a na-akpa afọ ego ọkachasị n'ala Igbo, all the very very bad and the recompense the very very high. I mean the disadvantage the very very high. Yes, I know that if an afọ ego bụ to encourage other admins, other people, other states, other locality, other places, and we can say Zion ground or Zion camp or Zion gathering so that they can do more in support of Christendom. But at the same time, that afọ ego na get the butere ala Igbo kidnapping. Yes, I am the number one person now support if you name. I supported you on your Akuruno, and at the same time that I supported you and encouraged you on Akuruno does not mean that I will be a praise singer all the time, even when you are going wrong. If you go wrong today, with your meekness of heart, I would correct you and tell you, because if a prophet can correct David, the king, that David without hiding face, without painting words, I will tell you. But if I didn't make it, I will not insult you, because even my elder brother. But at the same time, I'm working next program I was not ego. Only ebute katakata, only ebute money to bottom one day, only ebute kidnapping, because in the na the people that will bear the consequences put on an Igbo. Akfuzi onye buzi jeep gbafe ma bụ onye buzi moto gbafe chena ndị otu Zion anwụrụ onye ha tikpuo, and then they made this thing that Governor Hope Uzodimma not there sitting down in your state and up billion, 5 billion, 3 billion. What do you expect? Can you feel the gwande mmadụ or ka agwazi ndị mmadụ na Igbo nwere ego? We are attracting kidnappings. Obodo ga-esi emekwana ụka ka nna agwa unu. Ebe a nọ n'obodo oyibo a na-aka ụka n'obodo, enwere Christianity here, enwere Catholic Church na China, nwere Anglican Church na China, ha na-emekwana program, a na-emekwana afọ ego. Ha chi inye onyinye la a na-eburu alụpe, ọ na-adị scan code. Ibi scan onto ọba na akpa gọọmenti, scan ọba na akpa gọọmenti. All the donation and all offering na aba na akpa gọọmenti, they are using it to develop their land. Afọ ego a na-akpọ na-ebute katakata. Enwere ike gbasị afọ ego a, ma ndị Amerịka nwanye kpọrọ dị afọ ego nwere ike ha baa na their secret place, azọba ọkịka zọgide ọkịka, arakọta ofe onye were mma magbuo ibe. And amagbuo ibe, am I try to conceal it? Mana nke bụ eziokwu ebechakwa pụta ife. Evangelist Ebuka Obi, biko eji Chineke ayọ gị, afọ ego ị na-akpọ n'ala Igbo adịrọ mma. Governor Hope Uzodimma, you were there sitting down, a na-akpọ 3 billion, 5 billion, 10 billion, 1 billion. Ọ mara mma ihe a bụ ego eji eme gị eji akwado ọrụ Chineke na ọrụ nke Chineke, mana a na-akpọ ya afọ ego. Hey, amagwa m ka ọ ga-adị o. Nke bụ eziokwu ka m na-agwa unu. Nke bụ eziokwu ka m na-agwa unu weta ata akụghị mmiri. Orukwa na development of Akuruno, Ebuka Obi, I stand by you. Sị gị gaa n'iru. Orukwa na nke imere na-emeteghị agwụkwa ihe ha. That is why o nwere onye na-asọpọtụ personally, and nwere onye na-etiri mkpu personally. Abụ m mmọnwụ na-eti onwe m. Mụ past life Autolink, abụ m mmụọ na-eti onwe m. Nsọpọtụ ọgụ tata o ruo echi ime ife ọjọọ. I will come up online gwa ndị mmadụ na ihe ime na-adịghị mma. I don't want to tiere mmadụ mkpu. Achọrọ m ịsa abụ mmadụ. Mgbe nsọ abụrụ ndị mmadụ agago kịta anọ m n'onwe m. I'm an independent human being. So that is why I'm not making here today. You know me nkoma, I will come up and tell the people, hey, nke ime na-adịghị mma. O ruo echi ime nke ọjọọ, I will tell people na nke ime na-adịghị mma, so that people will not know. People will not come and be believing that na yes, na Jpac na-etiri ndị ọgaranya mkpu. N'ọsọsọ ndị ihe ndị mere nke ọma ka a na-etiri mkpu. Dere onye amezi ihe ọjọọ, Jpac na-akpụ. Ime ihe ọjọọ, I will tell you. Ebuka Obi, next year program,
ama na anyị ndị kpọrọ 5 billion this year ya kpọ 10 billion. Let it be in a secret place. Bible sịrị ị na-enye onyinye ka aka nri hapụ ime ife aka ekpe na-enye, and ka aka ekpe hapụ ime ife aka nri na-enye. That is why abịa n'ụlọ ụka na-enye onyinye, mostly Catholic Church eweta onyinye ejikwo were tiri ime offering box. Ihe eji eme kịta bụ ka ị ghara discourage onye nọ n'akụkụ ebe a, maybe iji $100 were ka ijeje onyinye ijikwo tinye. Onye ji ebe kịta ji 10 naira, you know say that na onye ji 10 naira ejiri ego onyinye. Onye ji 10 naira ji ego onyinye, mana ibi bupụta $100 na-egosi like this, onye nọ n'akụkụ ebe ya ifilizi na Chineke kpọrọ ya asị, na o nwere ndị Chineke gọziri, nwere ndị Chineke kpọrọ asị. Oge na-efilu inferior, oge na-efilu in fact ọ madịzi comfortable. That is why when you are giving, most especially n'ụlọ ụka, ihe gbasara ihe ụka unless na onye ahụ na-eme ihe na-akpọ mass giveaway, maybe na-apụtara bupụta rice, because ịma na rice na ama ejikwu rice ejikwu, maybe na trailer ebutere trailer rice ebute trailer rice, then na-eke rice. Nke a bụ open something, because trailer rice you cannot hide it. Mana ịkpafe ego billion anụkwara nke ikwuru si na one family na America wetere 700 million naira eji support onye na. People can ask, gịnị ka ha na-eme? What are they doing? People need to be asking question. What do you do for a living? Onye na-anọ salary na America, what are you doing? Such money in somebody's account, gịnị ka ị na-eme iji enweta ụdị ego aha? Because somebody who give 700 million goes through 7 billion na account. What are you doing? These are the things we need to be asking questions. Even if you are doing legal business, must you come online, tell us, no, $700,000. All the bad. Ihe a na-anọ gara ibe eziokwu o. Na admin nọkọtara je gbuo admin ibe because na akpọchara afọ ego daa ụda na-azọ ọkịka, onye nke ya ọmụ ya aka ka ihe a na-anụ hapụ ibu eziokwu na-eme n'ime ụlọ nsọ Chineke. Yes, ka ife a na-eme wuruwuru na-anụ ka ọ hapụ ibu eziokwu. Na admin nke a tụtụrụ mma magbuo admin nke a after program, ka ọ ghara ibu eziokwu. Just let it be eme rumor. Ọ bụrụ eme rumor ka esi lue daa ihe, ka ọ bụrụ eme rumor, mana ọ bụrụ eziokwu na onye na-eji ụka jesi ụka mechaa donation pụtacha bụ admin mechaa pụtasị were mma gbuo nwanne because na a na-azọ ọkịka onye ga-aka ibe ịmara ọ jọgbukwara onwe. Ndewo. Ama m niile na-echego ya bụ video. So like I was saying, uwe ihe ọ ga-abịa na-eme iche that na ị na-eme ihe just to earn money, that nothing will happen can cause. Remember, there is something we call karma. It might not come now, it might not come tomorrow, but it will come later. Uwe ihe mmadụ ga-eme kata, uwe eji ọ ga-abụ oruo ọsị ka nkwụsa this thing. Uwe ihe ga-eme kata iduowo gị ndụmọdụ. Mana uwe ndị nọ n'ụwa na-ada like ndụmọdụ. When ndị nọ n'ụwa, no matter how you correct them, no matter how you try as much as possible to bring them from that fire hanachi tiaka, they will never come out. They will not even listen to you talk more of. Jpac is one of them. Jpac is somebody that loves content. He thought that everything is content. Online, I came out. Somebody may follow this my channel. Stand against Ndina Ebuli, Jpac's wife. Most especially in the Nancy Jpac amulon one can cause. Say, you people need to stop. Makana Jpac a blotching a young one. Uyi a blotching a young one. Which you could not decide or ye one. It's only God that can do it and nothing but the truth. I came out, despite that I don't like Jpac, despite that I don't like anything that has to do with Jpac. But you see that bullying aspect, I don't like it. And I came out and I stood my ground. I spoke against it. Makanoye fi ojo boy yoma. Gin, look up. But constantly bullying Evangelist Ebuka Obi, I cannot take it. Because Evangelist Ebuka Obi, Ijo Jpac keta, keye Ebuka Obi megi, he cannot for once see that niya be your media. Specifically. But every day, Igba he camera na Evangelist Ebuka Obi afa. Igba he camera na Evangelist Ebuka Obi afa. In a year advice, which advice are you giving Evangelist Ebuka Obi?
Which advice are you giving him? Advice here with their sins. Jpac, you have money like you claimed. You have money. You can take that to your advice and go and do that thing you think that Evangelist Ebuka Obi is not doing right. That is what me I believe. I believe in example. I believe in showing people the way. For example, if you think me, I'm not doing my video very well, or I'm not saying what I'm supposed to say, what you're supposed to do is to create your own platform and start doing that thing that you think that Igbo channel, Igbo Epic na deme. You start doing that thing if you like na Igbo Epic deme. So that other people for that thing, if you like no yeah be the best, they will follow your step. That advice I in a Evangelist Ebuka Obi, keep it to yourself, my brother. Keep it to yourself. Or you can actually go and do that thing. Because you are if somebody or gabu once in that for something get benefit you twist against the person. I remember years back, not last year, when you came out online, you were defending Zion Ministry. I don't know your reason of doing that. Everybody that come for Evangelist Ebuka Obi, you always attack the person. Before you don't support Zion, no, but later you started supporting Zion. Later you switched and start speaking against Zion. The same you that opened your camera and went live telling people that Ebuka Obi prophesied about you, about what will happen to you, and it came to pass. Ebuka Obi is the genuine pastor. The same you, ono iji wegbu fu aso, iji eri ji na ede, ka ijekwe na Jpac ga kola aso mmiri ahụ lacha. See that Ebuka Obi is fake. What makes Ebuka Obi fake? Because Ebuka Obi ade you nego. Because Ebuka Obi ade me you ncho. Envy and jealous. Abikuya una say keyen na jealous lia, keyen na envy. Why won't you jealous him? Somebody that people gives million without even looking back. Somebody that if he hold camera today, see that near the broke, near the year the 10 million, you will see that 100 people will come out and give him that 10 million. Why won't you be jealous of him? Somebody that built that massive something that government recognize, that the whole world recognize. Why won't you be jealous of him? Envy and jealous. My brother in go why? And by special grace of God, you have kids now. You have children. God blessed you with. My own kindly advice to you is to go inside. Carry your two legs, bube inside. Ga neto mugi, neto yegi. Uwe igbakata saga. Ido wegi ndomodo na chiazo. Megin. We mad that niyi neme uza here. I'm not asking you not to create content. You can start doing that. But not by dragging men of God. Not by dragging them. Go abiechi me wedding instead of ije when omenala he believe in na. That thing that you believe so much, instead of ige weba and jeme wedding, you went to church and do wedding. You went to church and do wedding. Ndoku ha no n'ilo, ofuku ha no n'ilo, ofuku ha no n'ụka. You cannot serve two masters at the same time. You only choose one. You will only choose one. Imambu anu imambu anana. No now. Either nibu anu nibulan or nibu anana. So stop dragging Evangelist Ebuka Obi, because repercussion will come. Or it might not be now. But I'm praying so that all these things you think that you are doing the right thing. When time comes, you'll be the only one to carry it. I will not let the curse will not be upon your children, God forbid. Neither will it be upon those people around you that knows nothing about it, that don't support this. God forbid. I'm not praying that. But you'll be the one to face it. Oya can say come again. Jpac. Bunda man jemono gum call am non. Obu ni nene video biko bombo. Ke share, comment, say, like my own notification. Ya gazelle.